Omenala bụ nke mere ya nakwa afọ ọbụla na mmemme iri ji ọfụ bụ nke eji anabata imerube owuwe ihe ubi n'ebe ọ dị ukwuu nakwa ikene Chineke. N'ihi nke a, onye eze ọdịnala ndị Eziagulu otu Aguleri na kansụl ime obodo Anambra East, Igwe Lawrence Nwofia, emerubego mmemme ala mmụọ festival nke obodo ahụ n'ụzọ dara ụda. Onye ọla anyị bụ Amaka Onwuzulike gara ebu mmemme ma kọrọ anyị ka esi wee mee ya. Ya bụ mmemme ala mmụọ nke ejikwa wee na-ekene chi ndị Eziagulu otu Aguleri dịka ọ na-egozili ha ana ha ji akụpụta ọrụ n'agbanyeghị na iji na-ebu ha kwa arọ, bụkwa nke ndị eze ọdịnala obodo dịgacha na Anambra East bịasịrị wee dọnyere Igwe Nwofia ukwu mgbe ọ na-awazi ọjị na ama ọkpata ebe a nọ wee merube ya bụ mmemme ka Igwe Nwofia onye nke obodo ya ji igwe ọchịagha Eziagulu otu wee mara kpere ekpere maka udo n'etiti ha na ndị agbata obi ha, ma na-ekwesikwe nkwa sị na dịka ha nwegoro nghọta n'ime onwe ha ma nwekwazịa ịfụnanya na agaghị enwezi ihe dịka ọgụ maọbụ ihe yiri ya na mpaghara ahụ, na mbụri na mgbe emerubere aja misa iji wee merube ya bụ awamji ka Reverend Fada Rufus Echefu kọwapụtara na ụka adịghị alụso omenani ọgụ katama na ọ bụ ndị ahụ nke gbasara ife arụsị, na-akọwazi na ụfọdụ ụmụ ntorobịa bụzi ndị na-ejezikwa n'oge ugbu a na-agbaso ife arụsị na-akpọ ya ọdịnala, si na ọ dịghị mma ka a na-efe arụsị karịa ma na ọ bụ Chukwu ka onye ọbụla ga na-enye otuto. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.